Mgbe ụfọdụ gị na mmadụ ga na-akwụ, ọkachasị ụmụ okolobịa, ọ na-etu gị afa, na-amacha gị afa, ị ghara ama na o si imi ka ọ wụ na-esogiri gị. Ụmụ okolobịa na-abọbụ na obodo oyibo, ofuke nwere akwụkwọ obodo wee bili. Enyi ya nwoke wee bịara ịbịa gụọ akwụkwọ, o wee sị anya bịa na bie ka ya na ya na-abọ bili. So ọkwana ya, o wee bịa na bie bili, ọ na-akwa akwụ ụgwọ ụlọ. Nke nwere akwụkwọ ji ezigbo ọlụ na-alụ ọlụ, ya nwa na-agụ akwụkwọ. Ga wee lụgide ọlụ wee sị ya nwanne na-elugokwe n'oge ịnụ nwaanyị. Nya ya agwa ndị befa ka fachọọlụ ya nwaanyị na Naija, ọ ga-abụ ya nalụ ọzọ ka ya mee ego dige ya naganata ka ya tili ya akwụkwọ. Ọ sị ya na ọkwa eziokwu. Si ya agwacha anya ihe a, ọ sị ya na ihe o kwuru dị mma ka etiebe n'anya nwaanyị. O mechere 3 days ọ kpọọ ya sị ya nna anya bịa na o nwere ife a chọrọ egwu ya, nya wee jebe wee lụọ n'ama ihe ọ gwara ya. Ọ sị ya na o nwere one girl ya ma na this girl na ọ bụkwa ezigbo mmadụ, na the girl dị well reserved, na ọfụ this girl na o nwere ihe megide na ọ ghara ịlike ya, eme ka agwa ya ka o send ya picture. O wee gwa the girl si anya send ya picture. The girl send ya picture, the guy fụkwa ya like ya the girl. O wee nye nọmba ya, fa na-abọ bido na-akpa. So kwana ya, a wee nọgide wee luo mgbe ọ ga-ana jee mego nwaanyị. A wee naluo fụkwaza the girl face to face, like ya nnọọ the girl. Ha wee kpaba ya na ndị befa wee kpagide kpasịa, wee je wee mego the girl, mesie gị gbaa nkwụ ya. So the guy wee nata wee tili ya akwụkwọ ya, ana process akwụkwọ ya. The guy wee sị ya na kịta na ya anụgo nwaanyị, na ọ ga-achọbazi n'ụlọ ka ọ pụọ n'ụlọ obere oge na nwunye ya ga-abịa. Si this guy wee kwalụ, ha wee chọba ụlọ, chọta ụlọ. O wee lụọ ụbọchị ọ ga-akwapụ, nya wee decide ya na ya ga-surprise ya. So nya lụọ n'ụlọ ọlụ na excuse wee nataba ka a bịa solie paaki ya ngwongwo ya pajelie n'ebe ọ chọtara ụlọ. Mgbe a ji wee bananata n'obodo a, ọ bụrụ na ị chọrọ ịkwapụ, ife a na-eyuzu wụ boxes. Ị bịa loduche ife gị na ya, ibuzelie dobe na-adọnye n'ime moto. So this guy wee loduche boxes, dọbazia ji nwayọ na-ebutuzi ofu ofu je na-adọnye na moto, na-ebutu ofu ofu je na-adọnye na moto. Nyanwa wee bata wee gbago enu ka a je soli ebutuwe those boxes dọnye na moto. Wee bunyile ofu box o bunyere. Ọ mụrụ na the guy aka etepụrụ ike box afọ. Ihe niile dị na box ahụ wee si n'ike wee wụọ n'ala. Unu ama ihe nwụrụ n'ala ife ahụ. O wee bụrụ na picture nwoke nụnwa nke nwa okolobịa nke bịara ịgụ akwụkwọ na nwunye wee ihe juru n'ime box afọ. Ma ebe fa na-esusu ọnụ, ma ebe fa na-eje party, maka fa si wee nọrọ na bed, everything. Ihe na-agwụ na ihe abụrụ sọsọ pictures o, ma letters o, ma birthday card o. Unu ama afa the guy na letter? Mugu. Mugu afa the guy. The guy si ya wee pick some of the letters, some of the pictures, wee gbaga na room ya. Wee lụọ wee seche nye picture with the phone ya, wee kpọọ the girl. Ka a na-ajụ ya, ka a na-esendele ya those pictures. Wee si ya na the guy agwacha gị eziokwu, na ọ kalịa mma na uju ọnụ ya confess ya ife ha plan. Wee sị ya na-eziokwu na the guy bụ enyi nwoke, na ife fa akpa abụọ bụrụ na ya lụta obodo oyibo ka a divorce ọnyanwa n'ụbazia the guy. So ọkwana this guy wee bido wee daa n'ala wee na-ahị ya sị ya biko ya na-agwa eziokwu ya fall go in love with nyanwa, na o nwere ihe mezi nọ ya bịa obodo oyibo ka a hapụ nyanwa n'ụbazia the guy. Na-ahị ya sị ya biko ya gbaghara ya. Maka a na-ekwu ihe a, this guy abago n'ụlọ wee fụ ihe meenụ, fụza na the guy kpolu most of the things. Ihe o mewu na paaki ya ihe niile padege na moto, bulu moto uje ruo tata na ọkpọnụrụ the guy na phone. So ọkwana ya, ndị mmadụ wee na-ayọ this guy ya gbaghara. Chineke. The guy wee kpọọ ụmụnne wee kọchala ụmụnne wee jebebe that girl wee jụrụ ya. The girl dana na-ayọ si biko na ya na-aṅụ iyi si dujie na alụ nsị ka aje ṅụọ alụ nsị ya hapụkwa die m ya lụ obodo oyibo. The guy sị na ya alụsigo, na ọ karịa mma na ya dịla ego ya mefu n'isi danụ ịkpọti obodo oyibo ka ọ hapụ ya. Ọ bụrụ na ọ hapụrụ ya maka that guy, na o nwere ike ịhapụ ya maka another guy because na gịnị, na o gosi na ọ fụrụ ya n'anya.
na ọ nụbalị ya maka na ọ fụlụ di obodo oyibo. Mana ya chọọ ka amala ihe ndị mmadụ lu. Nwanne m, kedu ife ilo? Ọnya gbaghalụ this girl maka na ọ sị na ọ ga-aṅa alụ nsị na ya nwere ike ịhapụ di ya ma ọ bụrụ na ya bịa obodo oyibo ka ọ nụbakwa ya dọka nwaanyị ya jene kansụl akwụkwọ ya, ka ọnya hapụ this girl chọọ nwaanyị ọzọ ọ ga-anọ maka na o gosiri na gịnị mere na nwaanyị ahụ fụrụ ya n'anya na ọ ka o wee bịa obodo oyibo n'uwe enyi ya nwoke ka o ji wee kwele ya. Ihe nji wee kọba akụkọ dị very interesting ma ihe o ji wee dị very good bụ na ịnọla obodo oyibo wee na-achọ nwaanyị, wee na-achọ onye ga-achọta gị nwaanyị. Gbaa mbọ fụ na onye na-achọtala gị ya bụ nwaanyị abụrọ enyi nwoke nọkwa obodo oyibo na-achọ ka ị esi kpọgoteli enyi nwaanyị. Ndị be anyị, daalụnụ, ka ọ dị n'ụbọchị ọzọ.